Igbo ndị ama eji eje mba ekene mụnụ kene si unu ike ịgafe ntị n'azụ ị ga-anụ ka egwu na-agụgasị n'azụ ma na ije anyị nkịta abụrụ obele ife mana ọ ga-adị mma sị na nkwụgwa ga-atụ atụ na ọbara ulu na-agbalị ya mbọ mmenyu na azụ na-esi moru n'ụbọchị nkịta atọ ebe anyị nọ wụ anyị chọrọ ịnọnyere ụmụ nwanne anyị ndị Igbo na mba Lagos ndị nọ na mahadum Unilag University of Nigeria Lagos State ọhụwa bụ ndị anyị na ha ga-anọnye n'ụbọchị nkịta ata ha ji maka taa wee na-emekọnata Igbo Cultural Day nke ya bụ na akwụkwọ mahadum a na-akpọ Unilag. Ịnakwa n'anya ọtụtụ ihe ka ị ga na-atụ anya ịfụ n'ụbọchị nke taata a ga-enwegasị ma ada Igbo nwegasị ya mmemme ndị ọdanya anyị ga-agosikwazi gị eze ndị Igbo na lọlọ ya na ya bụ mahadum Unilag ka iwee fụ ka ya bụ ihe si aga ka iwee ma na ndị Igbo zuru ezu bara abara ka a na-asị na gidigidi bụ ugwu eze na ebe ọ bụla ijele ọ bụ na ndị Igbo anọghị ya nwanne m gị chi ya azụ ma na uru adịrị ebe a dịka nsigbu n'ugbo na mmenyu na azụ na-esi moru sonyere na anyị ka jedobili ya bụ mmemme fụ ka o si aga n'asụsụ Igbo amara m ma nwere onye nchụaja maọbụ onye ozi Chineke n'ebe a nwere onye nchụaja maọbụ onye ozi Chineke n'ebe a biko ka ọ lara ọnọdụ a nye n'aka Chineke ka anyị wee bido. Toonu Chineke, toonu Chineke, haleluya, amen. Ka anyị kpere Chineke. Taa bụ ụbọchị Chineke anyị meworo. Taa bụ ụbọchị Chineke anyị meworo. Ṅụrụ ime ma ọṅụ n'ime ya, tiba haleluya n'ime ya. Taa bụ ụbọchị Chineke anyị meworo n'aha Jizọs. N'ike na ebube Jizọs. Chiahụ anyị n'anya anyị na-asọpụkwara gị ọzọ bụ onye mere anyị were were ndị dị ndụ na ndị dị ndụ. Anyị na-ekenekwa gị n'ụmụaka Igbo ndị nọ na mahadum ndị gbakọrọ n'ụbọchị nke taa iji wee mee ka a marakwa na ndị Igbo nọ na Lagos steeti. Anyị wee na-asọ otuto niile nsọpụrụ niile na iji mma niile resara gị n'ebe ọ dị n'aha Jizọs. Nna anyị amalite n'ọnọdụ nke taa anyị na-asị ka e bụrụ onye isi oche ịbịa mbụ anyị na-asị wepụta n'ọgbakọ a n'aha Jizọs. Nna anyị ekenekwana gị onye mere ka anyị hụ ụbọchị nke taa. Anyị na-asị na anyị ekwere na amalitego ọnọdụ a site n'aha na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. anyị bụ ndị ọma eji eje mba ekenekwa m ụnụ ọzọ agwa m ụnụ na ndị Igbo nwere evu nwee mfe ịnefe anyị ga-afụ na onwe nwa Adam na ya na-abụ nọ n'ụsọ a sị na ogoli dị mma na akwụ die n'iru a sị ifekwụla ife akwụdebe ya ngwugwu enyi ya ga-atọ atọ ka m na-esi ekwu ọbala ulu na mgbalị ya mbọ ka ọmalịcha nwaanyị ifufu ifu ka o si amụlị ọ ga-aga maka ojiri aka gwa anyị onye ọ bụ gwa anyị obodo si gwakwana anyị ihe mmelụ anyị ji maka agbakọ n'ụbọchị nkata atọ gbọọ nnukwu nwaanyị nna biko Igbo ndị ọma na ụlọ ekiri anyị gwa anyị afọ gị gwa anyị obodo ebe isi. Ndị be anyị ekele m unu afọ m bụ Nwaada Uchechi Okpemaọha Peace esi m from Uli na Ihiala Local Government nọ na Anambra State. Ọ m bụ onye isi Igbo Student Union University of Lagos. Ọ dị mmarị nne nke ikwula asọgbu onwe makwa na ị na-ekwu ọ dị nka mgbawa agbụwa mgbe ị na-ekwu okwu onye ya asọgbu onwe ya nna biko ebe a wụrụ be anyị nke ebe a ji awụbegodo m anyị na onwe ife iji maka ya wee gbakọ n'ụbọchị nke taata kọwa kenela anyị ka esi hazi nyawu ihe dịka gị nwawu onye isi ọnọdụ ndị Igbo na nzukọ ndị Igbo na anya mahadum Unilag kọwala anyị ihe iji maka ya wee bebe a n'ụbọchị nke taata. Ihe anyị na-eme taa bụ Igbo Student Cultural Day na Calabar Community Town Hall Surulere. Anyị na-eme Adigbo pageantry, anyị na-eme cultural dance n'Igbo, anyị na-eme poem, anyị na-eme mgba, anyị na-eme cultural dance ma different kind of food n'Igbo. Aha m bụ Okenanze, abụ m Igwe Ọhabeze nke ịtọ na University of Lagos. Abụ m onye Enugu steeti, Ọgụ local government area. Daalụ. Ọkụ si dị unu afụgo na nwanne anyị nwoke nke Enugu steeti onye Ọgwụ odogwu nwoke ọwụ ma anya na onwe ife iji maka ya unu kpọrọ anyị oku anyị bịakwa mbịa nọnyere unu gwa ndị mmadụ nọ n'ụlọ ekiri anyị ife iji maka ya bịa. Oke, ya na-eme taa bụ Igbo Students Cultural Day. Ọ wụ mmemme Igbo Students Union haziri. Ọ wụ ya anyị na-eme kwa ahụ iji kwalite omenala na asụsụ Igbo. Ọ dị mmarị nne ịtago ụkwachala ụmụ ụwa eze nna ahụ ọ ya amasị m ka ịgwa anyị usoro ma ọ bụ ozi unu na-eji
Igbo cultural day wee na-ezi ndị mmadụ maka unu anọkọtara mmenya na nkịtị na-abụ ma mmenya ka abịalie nne nwa mmanya na nkịtị na-abụ o nwere ozi unu ji ezi ndị mmadụ ya na-agwa ndị mmadụ bụ ka ha ghọta na asụsụ Igbo amaka ka ha ghọtakwa na omenala Igbo amaka. Ọ bụ na ị na-anya ị ga-afụ na isiokwu anyị bụ taa bụ Igbo na ịdị n'otu ndị Igbo, nke a na-egosipụta na ịdị n'otu ndị Igbo ichoku dizi elu ka nwamkpi akpụ eje baza ọ dị mmadụ n'Igbo ndị ọma eje mba ka ị na-efe anya gwa mụnụ na ọ na-eme ife akwụdebe ya n'ụsọ na ogoli dị mma na-akwụdie n'iru ị na-anya ị ga-afụ na ọ nwere nwa Adam na ya na-abụ na onye nke mkpọrọ ọkụ oyibo anyị amara onye ọ bụ ya aka mma na o ji afịa kpọọ ọnụ ya kpọọla anyị afịa gwa anyị obodo ebe o si ada dị mma nna biko gwa anyị afọ ka njide ya Igbo. Afa m bụ Nwada Chika Victoria Chemere Mbọnụ. Abụ m onye Imo steeti. Oya ebe n'Imo steeti. Okigwe local government. Egbe ntụ ọnwa egbe ka atụrụ aka. Nne m owonu m anya na ebe a wụlọbe ya nke ebe a ji awụ bụ ichoku. O nwere ife bụ anyị ncha niile bịa kọwa ganala anyị ihe bụ anyị wee bịa. Ọ dịkwazie ka o nwere ife ede n'akwa nke iyi. Kọwala anyị maka ife ede n'akwa yi kọwala anyị ihe bụ anyị bịa n'ụbọchị taa. Ịma na kwa afọ a na-eme mmemme a na-akpọkwa cultural day na mahadum Lagos. A na-eme ya na-akpọ ọzụzụ maka ada Igbo. N'afọ 2019 azọrọ m ada Igbo merie. Tata bịara m ka m kpụkwasị onye ọzọ okpu mmeri wee bụrụkwa Queen Mother. Osiri dalụrụ nne ọ dịkwa m na ada Igbo na arọ na-abụ gara aga mgbe ebe nọ n'ụbọchị nke tata nna ọ magbuo onwe ya. Nne m biko kedu ihe ozi unu na-eji Igbo cultural day wee n'ezi ọha na eze onwere ozi ọdanya unu na-eji ezi ọha na eze gbasara omenala Igbo? Ihe na-eji ezi ọha na eze bụ na ihe gbasara Igbo ka na-asọ anyị ụsọ. Anyị jikwa ya eme ka ha niile mata na ya chọghọ ka Igbo nwụọ ọnwụ. Anyị jikwa ya emekwa ka ndị mmadụ mata na Igbo gbakọrọ aka ọnụ, Igbo hụrụ onwe ha n'anya. Mgbe na mgbe ọbụla anyị na-ekwu okwu ihe gbasara ịhụnanya iji wee gosi na Igbo hụrụ onwe ha n'anya.
Afa mbụ Chief Solomon Ogbonnagwene, onye ndu ndị Igbo na Lagos. That's the president of Ohaneze ndị Igbo Lagos State. Ka o si ede unu anụgolo ka o si wekwo nna biko o doo m anya na ebe a wụrụ ọba anyị o nwere mmemme buyi si n'obi wee pụtaba n'ebe a n'ụbọchị nke taata. Nna biko gwa ndị Igbo maka mmemme iji maka ya bịa. Mmemme ụmụaka Igbo onye ga-azọ ndọrọndọrọ ọchịchị Ada Igbo Unilag and Igwe Unilag ọ ihe ziri ezi. Ihe anyị gosi na anyị etufu omenala anyị wee bịawa ebe anyị nọ na ebe ọ bụla onye Igbo nọ ogbugbu ya na-arụ ọrụ ebe ahụ na obi ụtọ dị mbụ na ụmụ anyị mụ na Lagos ekweghị ka ndị ọcha ma oyibo na-asụ asụ wee mebie ihe omenala dị n'ala Igbo maka ọ bụrụ onye ọbụla enweghị omenala agaghị enwe nsọ ya mere ha ji wee na-eme emume a na-emesi ya ike and onye ọbụla bụ onye bụ Igbo nwụjuru mmiri ara afọ kwesịrị na-asọpọtụ ihe a na-eme bụ ihe gbasara omenala Igbo ma ekike ndị Igbo ma okwu ọnụ ndị Igbo maka okwu ọnụ mmadụ okwu ọnụ obodo bụ bọndụ ndị obodo ahụ okwu ọnụ ndị obodo bụ agrimenti ha ya bụ constitution ha nke mbụ so ihe niile nna ayọ ndị Igbo bụ ka anyị na-akwado ihe na-eme bụ ihe gbasara ndị Igbo. Abụ m Nwada Ndubisi Miracle Chinasokwu. Esi m Ụmụajiji n'Isheke n'okpuru ọchịchị Ụmụahịa North n'ala Abịa. Obi dị m ụtọ na echichi echiri m n'ihi na ha gbasiri m mbọ ike. Anyị amabeghịkwa maka echichi echiri ya gwa ndị Igbo maka echichi ya echiri ya kpa afịa wee teke n'ife ka anyị kilie ka ụmụ ụwa kilie mmadụ maka ụmụ ụwa na-ekiri ngwa nje. Echichi echiri m taa bụ Ada Igbo nke mbụ Ada Igbo 1 Unilag. Ọ bụ echichi echiri m taa. Adị mmadụ nne kedu ife ị nwere ike ịgwagasị anyị maka ya wee echichi echiri gị? Ihe m chọrọ iwunu maka echichi echiri m bụ na obi dị m ụtọ mgbe echiri m echichi a n'ihi na ọ bụghị naanị maọbụ maka ego ka m na-ewe mee asọmpi ha ama m ya maka na alaikiri m ifu ndị omenala anyị mgbe a na-eme ya so echichi echiri m mgbe obi tọrọ m ụtọ biko. Anyị jụrụ eju gbara ọbara n'ụbọchị nke taata onye anyị ga-afụ na a sị na nwata nwaanyị a nụrụ ọfụ ka ọ ya emesi aja efu nwa ọkụ ọ sị na ọnụ ọchị ọfụ onye okwuo na ọnụ ọchị ekweli ya afụ nwa ọkụ nke ụbọchị nke taata ọnụ ọchị na ihe ọdaṅa gwọrọ mụ mana ọ dị mmadụ nne akene m unu kenesi unu ike ka unu si nọnyere anyị sonyere ụmụ anyị na ụmụ nwanne anyị bụ ndị nke na-agụ ọkwụ na mahadum Unilag nke dị na mba Lagos steeti. Ana m ekene unu ekenesi unu ike na-asị unu daalụ n'ori nne ka unu si wụlọ egwu imugbu isi ike n'oche gị wụlọ igwu ilogbu isi ike n'oche gị wee na esonyere anyị na ya bụ ihe emume mahadum Unilag cultural dị anụmasị unu daalụri nne ewo m anya na ihe ndị efu uju nwee nye ego obi ụtọ ma jukwazie ego afọ maka atụrụ si na enwere ihe karịrị n'anya Igbo ndị ọma eji eje mba ọ bụ ebe a ka anyị ga-adobili n'ụbọchị nke taata ka na-esonyere anyị n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn n'ebe nke ihe niile na-eme ngwana